Okija ndị ọma na-ege ntị n'anya ọ na shop ọfịs shedi okizie ka aka nọ ya bụ ihe ndị a na-achọpụtasị n'ime ọfịs ya mana ọ ka nwere ihe dị anyị mkpa anyị na-achọ anyị ka na-ele anya ọka mmenti ha nwere in their possession. Evidence has been, confession has been proving that we have a lot of confession proving that now we're worker made. So we are in search of it. Take the anti-crime, we are in search of the worker made. Yes. If I embrace the mad, then the Aja harass the mad. About a humble and how he misbehaved. Now, you jeopardize the lives of Caucasians. Madam Mahane, take bye. Keys are coming. My keys. More keys are coming. Here they just use. More keys are coming.